Nnukwu onye isi oche Anambra State Universal Basic Education Board, ASUBEB, bụ Dr. Vera Nwadinobi ekwugo na n'ime afọ a na ya bụ agency ga-akwalite etu ha si agagharị na-eme nnyocha n'ụlọ akwụkwọ nakwa n'ebe ndị nkụzi nọ na Anambra Steeti iji wee kwalite mmụta bụ ọkpọkọpị n'ime steeti a. O mere ka amata nke a n'oge njem ntụmadị ọ gara iji wee mata etu ihe si aga n'ụlọ akwụkwọ ụfọdụ na kansụl ime obodo Awka North, bụ nke gụnyere Obuno Primary School, Community Primary School, Irunese Primary School nakwa Central School dịcha na Ebenebe. Onye nta akụkọ ABS na-akọrọ anyị ihe gbasara agụmakwụkwọ bụ Queen Anịgbọgụ so ha wee jee maka ọrụ anyị ka o si gaa. Dọkịta Nwadinobi kwukwara na ebumnuche ya o ji wee gaa njem ileta ụlọ akwụkwọ ahụ bụ na okpuru ọchịchị Awka North so na ime obodo dị na Anambra Steeti nke Gọvanọ Chukwuma Soludo nwere mmasị pụrụ iche maka ụlọ akwụkwọ dị n'ebe ahụ, otu ha si emegasị ihe na-amagasị ha aka n'iru na ihe nwee ike ime iji wee kwalite agụmakwụkwọ n'ebe ndị ahụ. Ọ gbarụkwara iru n'ihe ndị ọ chọpụtagasịrị mgbe ọ gara njem ahụ n'ụlọ akwụkwọ ndị ọ ga-ahụta ebe ụmụ akwụkwọ na ndị nkụzi nọ na-azacha, na-ekpochasị ogige ha n'ụbọchị Tuzdee nke ha kwesịrị ime n'ụbọchị Mọnde ebidoro akwụkwọ, na otu n'ụlọ akwụkwọ ahụ ọ bụkwa sọ ndị nkụzi mmadụ atọ ndị bịara akwụkwọ n'ụbọchị ahụ ebe ha nwere ndị nkụzi isii. Onyeisi ASUBEB kwara na Gọvanọ Soludo na-agbasi mbọ ike ime ka Anambra na-aga n'iru, bụrụ ọkaibe n'ihe gbasara agụmakwụkwọ na Naịjirịa na mba ụwa, wee dọọ ndị isi ụlọ akwụkwọ na ndị nkụzi aka na ntị ka ha na-agbasi mbọ ike, na-alụsi ọrụ ha ike otu o si kwesị, ghara ị na-adọghachi gọvanọ aka azụ na mbọ ọ na-agba. N'okwu ha dịgasịkwana iche iche, ndị isi ụlọ akwụkwọ Obuụnọ Praịmarị nke dị n'Ebenebe bụ Oriakụ Regina Iluụnọ na Ụwana Praịmarị nke dịkwa n'Ebenebe bụ Oriakụ Evelyn Ọkafọ kelere Gọvanọ Soludo na onye isi ASUBEB bụ Dọkịta Nwadinobi n'ihe niile ha na-emegasị iji wee kwalite agụmagụ na Anambra Steeti, wee yọkwa Chineke ka ọ gaa n'iru na-agọzi ha. Ha yọkwara ayụyọ ndị nkụzi n'ụlọ akwụkwọ ha, wee lụgọsịa ọtụtụ ihe dị iche iche mebisiri emebi n'ụlọ akwụkwọ ahụ. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.